please join Ugo. Ijomo Okoye, Afo Memane Ebia. Kankenai for showing up. Thanks for coming. Afo Mde na putakasi na Facebook, mandi na putane fene. Jose Melo Abiago. Kelechi Miri Asia. Rhymes 57. Ejim Onyema. And the YouTube. Aine Nanyun. Jose Melo. Jews World. Jews World. Kelechi Miri Asia. I had to go down. I had to go down. Can I make a case? Henry Benz. So, upon YouTube, what can you remember about Chichiabi? I'm bright in Gomia. Yeah. I chunk all the bright cane off you room off ma. I can know to how is she? I know actually. Okay. My location should anyway. Okay. Good. Okay, Don Kenny. Hi, Popo Baino. Yeah, I believe Mbabo JC Hamis can do worldwide TV. JC Hamis. Dalo. Obu na NEC na Uwenyi. Ina got FIFA bu E&E Herbal Cure Solution. E&E Herbal Cure Solution. So often Abunde be the major sponsor of this program. All right. Abunde na TikTok, just like here the video. Like here line the video. Kai will move. Bro. White blood. I made that 23.1. Avome. Don Kenny. Just like the video. Kai will move. Bro. I need it. Yeah. Chatins. Just like you in the video, let's move. Oh, I from a gift coming from someone. Thank you for the gift. That's people on the TikTok. Thank you so much. Then, Honorable Ben Okonkwo, my own person. Anthony Wiru Kenchabomo, from the Speki Asia. Yesterday night, I put this very company E&E Herbal Cure Solution. I get me unveil officially this morning. Kai work while the money for the company name. Obuna Ozofada Gaga, so I'm wherever you are watching me from, I just want to give this to you now. It's a solution to your health issues. In any country, if you want to get it, you get what you now. I'm an equanego, in a wrong kita color, in a gosiana, E Herbal Cure Solution. Fine, well, this one in BP Fix Supplements. If I need a herbal, KJMia. Global name, my page, where me for the Kakuchikona, no Pukaba, Butele, Sigigolu, this, that. If I have herbal, we are going back to our root. I know going back to our root in the Madagotarivane. First of all, some people have got an ogwa in the Jagoluna, and Yam paracetamol, you even in now. Always see chemical reaction. But I know when Kega and walk it or react, Yatago. Manandi Buanos aware no, Fawan no, fa believe in herbs. In an end Yoruba, Moroguna Pow of Fejiri. Fana the healthy more than us. Ijano no gwa nkita mmade chie na. Imana na ekwu odika. Oga visit kene teaching hospital anu na Nnewi ebe ana. I ga-ebe ezigbo akwa. Osi ike na nwaanyị Yoruba na amụ nwa onye with operation. Nke a bụ ife dị mụ na gị mụ ya ọfụma. So fanwa believe na mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Mmadụ ma ife niile na Nigeria, anyị nwa na adị egosi na anyị amaka ife. Anyị ka onye ọbụla malụ Western life or if I chọrọ. Chefuo na all these things will effect on our lives. So all these herbal cure supplements, like this BP Fix supplement now, this very one, but for the BP. BP. A lot of people, you know, Katana BP rise here. On 1 o'clock or 2 something, 3 something. When man a moment
na mgbadaga elu na enwegasị a lot here enwere female fertility ụmụ nwaanyị ma ndị na-achọ nwa ahụ ịmaga ụmụ ibe abụnụ they produce enough eggs anyị mana chinefo nwaanyị anyị na-ene anya ife kpatara na nwere stage nwaanyị ga-elu asị gị n'olu na menopause. Nwaanyị dị 18 years nwere how many number of eggs ọ na-release after 18 ọ na-eweta aka 25 or drop ọ weta aka 28 29 years the egg a drop ọ bụrụ na ọ na-enweta 300 ibe a na-afụzi ebu 2 something ọ na-eweta aka 30 years ọgba 150 ọ na-eweta aka 35 ọgba 2 to 80 ọ na-ewetazi aka 38 ọnya kpatara na chances nwaanyị lugo 40 ịmụ nwa adịrọ dị ya ọ dị very slim. So some people aghọtara ya though I'm not a doctor mana ọ bụrụ na onwe doctor or nurse n'ebe a okwuo na ife na-ekwu bas ife kpatara na nwaanyị ruo that stage asị n'olu na menopause na ọmụ emenwuzi ya bụ na the egg ọ na-eproduce adozi enough ọ gbadana then ọnya bụ ife efula ebe a kịta for female fertility yetego. So ọ bụrụ na ebu nwaanyị anyị ma niile need be ma na nwanne gị nwaanyị need this cure or this solution o nwekwa any other thing ị na-eche ọ ịkpọkwa that number yetego ọ bụ na ije mụnwa postu me postuo nọmba ị ga-akpọ every country ọbụla ị nọ ifu nọmba ị akpọ di ya ewetala ya ị na-anya ebe a kịta ife a bụ dompi painkiller afefụrụ ya ife niile dị na capsule the painkiller ife a painkiller ọ bụ like ndị na-enwe arthritis rheumatism ụmụ pains a ị na-aṅụ ife ọ na-reduce the pain ma ndị na-enwe ụmụ pile ịma na ị na-enwe pile ụdị pain okekwe ya bụ pile ife a na-akpụ ya n'onu ife na-ebu hemorrhoid ọ bụrụ na ị na-enwe that hemorrhoid onye ife a fụsịrị ụfụ chukwu ekwekwe na ọgịnị so ị na-idiri ya onye na-ekwu anya ebe a kịta enwekwu nke a nji n'aka bụ miracle prostate capsule for ụmụ nwoke na-enwe prostate issue efufe eji wesị gasị man gị na-apịa ọkwa ọ bụrụ mmehie rapụ ife ede na akwụkwọ nsọ abụ iwe atụ ka a na-akọ ihe emebe kịta ije yaba prostate ịyabịa kịta oge a ndesị ebe a ama na ọgwụ adịrọ side be anyị na ị ga-abịakwa ka fanwa agbaba gị ọgwụ asị ga-eme na nke a ga-eme na nke a na-enye ebe a ọ gaghị n'idiri ya fọ ndị nwe prostate cancer na-eji nke a wee na-akịọ gị until ị nwere onwe gị ife na ịma ife na cause prostate nke ọbụla eji agbagotebe is medically advised na ị ga na-apịa ọkwa at least 21 times every month in every 30 days ị ga-apịagodo ọkwa 21 times iyetago ka ị wee na-ebusinata ife niile build up ọ karịrị akarị ma ụmụazị n'ebe a na-ebe daadị nyụa ụmụazị aga na-ebe gị akwa n'ukwu everyday idebe arụ n'ibu akwụkwọ nsọ ọ gaje nyụa mana eju na ịma anyụ nsogbu adịrọ imesịkwa ị ga-akpọ anyị maka niile idiri this prostate cure maka ị ga-aya prostate cancer ọ dị mma o nwere ebe ị ga-eje n'ụlọ ọgwụ a narị agbawa mmadụ ahụ agbawa agha utu ya were paịpụ fee ya dị ya ka e wee na-eme ka amamụ ya nye umamịrị maka ọ ga-ablọkụ tubu ijecha ọfọ ọgụ na ife dị ebe a na-abụ gono cure herbal product treatment gono nye ụmụ infection dị iche iche ma ndị ebutere n'interhouse ma ndị ebutere n'azụ ụlọ ma ndị ebutere n'okpuru step ma ndị ebutere na nke ndị nke ihe na ntu ịmaga ụmụ ibe a niile na-ekwu ya ebe a so ife need bụ ịkpọ Dr. Emmanuel getego ọya bụ this E&E herbal cure solution efu na arụ m epostu m ya ije n'Onowu Igbo South na peji anyị ọ dị dị a ịbịakwuo n'Onowu Igbo TV I shared the page there I shared the post ebe a ịbịa ebe ahụ epele ya ị ga-afụ the whole numbers ị need nọmba niile ị need ịkpọ ọdịdị a ọ dị mkparị nne daalụ Igbo so daalụ anyị apụtago n'otu a ka anyị wee lie nya ka esi elie last night onye anyị pụtara bụ agụ gbaọla ka anyị kọwara ya na all these things ị na-eme na anyị maara ya o nwere egwu nkụrụ ụnụ sometime ago one man a na-akpọ Utufulu o nwere ụmụ bọyị so dịma mbịa ọma anya ka na o nwere ife ọ na-afụ ụmụ bọyị ya luo efe ebula ịgba na-akụlọ ọgafe egwu Utufulu amara Utufulu ama so fa atịkwa jango fe elu na ọgafe amarọ agafe kilisi ụmụazị ya nwere jekwa ịgba nke ya obutukwe nke ya
Utuvulu machala bankiti, utuvulu machala bankiti, utuvulu machala bankiti, utuvulu machala bankiti, utuvulu machala bankiti. Ụmụazị asị ụgwakọ gafasi wee kwado iyetago. So ya nwa filu na anyị nwa esoro n'ife a na-eme na he can manipulate. If you jump here, you jump in here. I agree and obro ka esi eme ya. You know why? Because they put on social media, and social media ebe a na-edufu ndị mmadụ na-alafu ndị mmadụ. So we need to correct so many things. Ya ka anyị ji na-akọwala n'abalị nya no level, you want a level, you want to stand. If you want to do business, you put as a businessman. Abone chole ko kai ko ka abone no ke na akọ rubbish concerning the dibia momenan. At the end of the day, you gbakwa je na nke dibia ka ị nata ego ọbara, ka ị nata ego na akwụrụ ọtọ, ka ị nata ego na-esi isi. Ụmụ ebe a niile anyị wee nọlụzi ebe a dịka ndị ala bụ ịmana ife na-eme onye ala bụ na ọchị ikwu nke a si ya kwugodi ya first. Eluzi ife niile a na-achịkọ anyị wee sị ka anyị debịa based on onye a na-akpọ Akụ Zayon. Akụ Zayon anyị agwaghị okwu the other day kọwalị ya sị ya n'ebe isi emegasị mistake. Look at ife ikwesịrị ime. Well, biko nyekere m just some seconds ka m wee introduce this new backup page. Our new backup page bụ No Igbo South. Type ọnya ọpụta ifolo anyị up there. So nwanne m ọ bụrụ na ebe if you need ime bụ just share this video so that other people can see it na your page or na your Facebook official your Facebook handle. Can ndị mmadụ nwee ike follow up? That's the only way we can evangelize and show people this page. Because on Facebook as I speak now, just share the live video for me now. All right, thank you very much. So we move now. Akụ Zayon, I gwara ya last time. Ọ bụrụ ọsọ gị na-eje ụka na-azụ afịa na ndị Igbo mostly ndị Igbo niile bụ ndị na-azụ afịa fancha na-ejesi okwu. Ụfọdụ bụ night ka fabụsị mmadụ dịka Ogbuawa ọ jere ụka anyị enwe ọfụma enwe jos ka akpọgoro ndị Nnewi ka ụmụ onye na-ekwu Ifeanyị Ụbafa fancha na-ejesi ụka. Ụfọdụ echisifa night onye owu Igbo anyị na-ali ejekwa ụka anyị kegide m akali echikwuri ụkọ mgbanwa eyetego anyị ncha kasịrị ụka amamịra ghọta mana eji na-aje buli ife a n'isi na nwoke ara anụ na nwoke ibi ya ọgụ n'ife nwoke na-enetalụ nwoke ibi ya bụ nnetalụ. Ọ bụ ebe ị ga-enye advice inye advice mana ka ije bulie n'isi nii o nwee ka ọ dị ewe na onye nwaanyị na-agwa okwu na ntị dị ya na ntị gwabịa ya n'okwu gwasịa ya sị ya ịma na efe ị na-ele ebe akụrụngwa mmadụ dị ka uche dị nye onye chọrọ ịsurvive ebe akụ mmadụ dị ka obie niile dị. Ife anụnwa ibidola ọfụ a bụ ebe a ka ibilivu na ị ga-esi wee rise ya maka na iji ya te nkobi ịkpataba ego ịka bidoro ụwa ga-ebido ịka nyesi testimony ụbọchị a. So anyị mụọ mgbe agụụ na-agụ mana bụ ndị 2 years ya ka iji wee gbanwe ọgaranya nwa ego iji bụ ego eji ama ego achị n'aka wee ma chọọ dịka na-agba ọsọ afịa igetego dịka bụ nwa na-agba ọsọ afịa ịbịa bụ onye Abakaliki were nwayọọ agbada oke speed. O nwere ndị iwe na-ewe nwere ike atagharịgo stọọ dị daa so were nwayọọ mana elukwe ịgwaba onye okwu gwabịa agwacha ọya onye Nnewi bụ onye Nnewi onye Abakaliki bụ onye Abakaliki onye Ọkịja bụ onye Ọkịja maka mere kpọọ ya onye Abakaliki ọ dịka asị na nna eme ya mkparị na-akpafa be mmadụ abụghị mkparị ebe isi pụta amamị na ghọta na mana o nwere ife eji ama obodo ihe nwe ahụ akpọ Nnewi na amụ ife eji malụ Nnewi fa na-achụ ego mana ikwu stingy fa dị very stingy ọ ife eji malụ Nnewi. Ịkpọ Ọkịja na-asị Ọkịja enwe nwata amamị na ghọta na asịghị na Ọkịja enwe nwata asịghị alụsị Ọkịja o nwere ife eji malụ obodo. Akpa akọkata akụkọ ndị kpatara egwu ya ndị na-agba bọị na-azụ afịa ịkọkata ụgwọ akụkọ akọrọ ya n'Ọnịcha ndị Ọnịcha ara emefe ine ọ ga-abịa na anyị nwere ya many bundles kọncheki ya Ọnịcha nọ ọnụ ya iyotego ikwube okwu ndị ekwute okwu ile ana obosi ege ntị obosi ọba iyotego o nwere ife eji ikwuo ndị nwaanyị fadị chip iyotego nwaanyị dị chip ịmago saịdị ị ga-eje. O nwekwa ndị mkpọrọ aba na ọ na-iruo saịdị ịbarị ọgwa ịgbago within that axis. So ife enwere ife eji malụ ndị ama mere aghọta na o nwere ife eji ama obodo. So ekwukata nwe ka esiri ekwukata wee sị ka ekwu okwu mmanwụ agbakwa mmọnwụ na agba mmọnwụ ịmaga ebe a na-eje izu ọgụ n'ihe eme ọkwife odu nwanne m jichi iti aka ebe akpọbi odu bịa odu nwanne m ba ama
oduba ama ndị agha akọchighị ọhụ ndị agha akọghị nsị agwaba m ya uche ya adịkwa ya ehe so nwere ibe eji ama obodo ndị nwazi na onwe gị ịka bidosie life ka ụbọchị ị na-asa moto ọkwa anyị ma mgbe ị na-asa moto na Zayon nke nyanụ so ibe a ịka just bido life anyị wee kpọọ osi ifugokwa ọnụ ya isochabara wepụ ọnụ wepụnata ọnụ na biznes ka ị na-eme na biznes ọbụla mmadụ na-eme nwere ife ndị ọcha na-akpọ ethics enwe ndụ bụ onye ọdụdụ bịa ọdụ anakwanye ego ọmanụ nwere ife a na-akpọ consultation ọmanụ nwere ife a na-akpọ consultation I didn't charge him just nesi anya kụpụrụ ya na anyị chọọ ka o grow at least ka ọ kpatatụ nwa ego nwa obere ka ọ gbagotetu so that anyị nọrọ ọnọdụ afịa ya kene si ahụ kedonad ọ na-emegheri ọma na onye dọpụrụ onwe ya ọnụ n'ala ọbịasị na nne ya nyere ya ala kulo daa nke eme gị ka ị mata mmadụ ọ n'aka mmadụ ka esi mata mmadụ a na-agwa dis guy okwu ntị elu a na-eri ya na ntị gwabia okwu gwasịa ya onye nwee kunikwe again oludu 2 days nji wee dụtịa anya ọdụ onye wee pụta na-atụwatị na-ekwugheri na ọ bụrụ na otu ọ nọ kịta na-Ebuka Obi si ya chụọ nwunye ya ya egbudo oge ya chụọ ọ na-apakị akpị ozugbo ozugbo wee si ọ na-atụgharị wee na-ekili onye na nne ya ọ na-akọpụsị ya chụọ nwunye ya this that oge a ka nnọ si na onwe ezife a ga-emeta onye iji na-ada anụ ndụmọdụ ga-eso ozugbo anyị mara etu a ka ọtụtụ pastọ si wee deceive ndị mmadụ o nwere pastọ si mmadụ ya chụọ nwunye ya pastọ esi n'azụ na-eri ya before you know it nwaanyị adị ime dịrị pastọ ime pastọ anụ o nwere akụkọ anyị na-anụbere pastọ nwere ibe dị iche na pastọ na mmụọ ọkwa anyị ncha niile bụ ofu ihe a iyetago okwu ọzọ eme ọzọ ị na-akọ nke anya gị dị ebe a etu a bịa bụrụkwu onye nke ma ala ha ka ị nechara anya si na ọ sịghị na nga ịchụọ nwunye gị ozugbo onye iji ya achụ nwunye gị na ọ ya gwa nga ịchụọ ya na nwaanyị abụ ya mere na ịda eme ọfụma maka ọya enwere ihe ọzọ ejisi gị chụọ nwunye gị na ọ ya mere na ịda progress ma nke ma na-eta n'afụ n'ụwa gị niile mgbe niile ị na-anụbeghị nwaanyị onye mere gị na ịda eme ọfụma ọ sị gị chụọ nwunye gị chụọ ya nwaanyị ị ga-eji ya ebild life gị nwaanyị ị ga-eji wee raise kids ka ọ ga-abụ onye masị gị chụọ ya you cannot hesitate ị na-ekwu okwu mgbe ụfọdụ ị na-ama na okwu ị na-ekwu na ndị mmadụ na-eje ewepụta taịm gee ya analize ya mmadụ na ị na-akọ akụkọ ka onye ụmụazị ị na-akọ akụkọ ka ụmụazị ka onye na-aṅụjuru mmiri ala afọ you dey proud a man dị ka so a fellow man like you can control your brain easily ọ sị gị chụọ nwunye gị ozugbo ị chụọ ya nwoke ibe gị ya just gwa ha naghị okwu without hesitation ị ga-echeji iru cheje azụ ime eche nwaanyị anyị ga-achụ na achụpụ ya agbana okwu ka i kwuru mana ije abụ etu o si dị na ihe ọbụla ọ gwara gị mee ya ọ ife ime ilu na ife ọbụla ọ sị gị mee na ị ga-eme ya you can't doubt it because na ejiri ebe ahụ wee dịghị ka ụwa ahụ agabago ọgụ ụwa ga kara bido nwebe ebe ijire ibe abụ ụkwa achị na eche ya n'aka chenji ka iji o nwebe ebe ijire eje ịka bụ small boy na field a ị na-abragịgharị ache ka ị brag ya si onye fugolo ụzọ ọ bụ nwụba ndị ọcha ikotela asị na onwego n'ịgbatị ya na anyị na-ana ebe a Cubana chief priest anyị afọ ya na mgbago ebe ni ọ na-ebe na-awebata investors o nwebe ofu tụrụ ọkpa egwu ị nọrọ ebe a na-atụ wat na ọ sị gị chụọ nwunye gị ịchụọ nwaanyị ahụ ọ pụọ ịma na destroy go life mmadụ ibe gị maka na man of God si i destroy life onye a because na onye ọbụla fụrụ ya echi aghasị na nwunye onye a mgbe nwa which means na nwaanyị abụrụ ezigbo mmadụ ya ka eji chụọ onye ma ọ bụ na enenecha life gị ama mma enebekwa life gị nenecha afụkwa na life gị adịrọ pịọ mana ife ị nwere pawa asị nwoke na iyi achụpụ nwunye gị ịchụpụzi ya ojekwa bido uwe ya n'isi ịchụpụ ya oje bido uwe ya n'isi mana afụrụ ụmụ nwaanyị ka ụmụ anyị ha bụ you can hire and fire ị ga-ahaya nwunye abalị nụọ ya mgbe sọrọ ọgụ mgbe sọkwara gị chụọ ọnya ịchụzie ya ọkwụgharịba but you cannot restore her youth you can restore her life
you can't restore anything. Ị damage go fuji ya damage ya ọkwụgharịba maka na man of God sịrị onye a gasịghị uchu nwunye gị ọ na-anụ nwaanyị ọ da anụ nwaanyị n'esensi gị ịpụta ị na-akọ mpiti mpi na-akọ a na-apịrị agha ọmụ nwoke m n'ịbụ businessman mechinata ọnụ n'ebe anyị na-eje n'ahịa ị na-azụ onwe onye si ebe anyị ego gị ihe ị na-ele ebe alcohol nobody will buy it from that place onye ya ego ya ego ya baija mkpa ọ bụ ihe a na-egoro n'ọjuz ọ bụ ajuz ka ị na-ele asị na onye ọbụla ga-ego ya ihe ị na-ele bụ alcohol ịgbakọ volume of the alcohol dị ebe a ifu na ọ gbagote enwe any of them ụmụ bitas ya na-erughọ 17%, ụfọdụ bụ 30-something%. ọ na-abịa ka onye na-aka ụka ya aṅụ public ị na-asa wee nwayọ onye nwanne ekwu okwu ya anọkọtazie ebe ọzọ anyị fụzi ya bụ na ọzọ obodo chọpụ ọzọ obodo mepelụ họteelụ ma ebe ndị ibe niile a na-afịọ na ọzọ obodo anyị wee fụ akụ Zayon emechalụkwu ya vidiyo nkiliwe nwanne asị ogene bụ nke a o jere ije anyị kili ije oje anyị fụsịrị ya anyị ka ya abatakwa ka anyị kọwala ụlọ ife anyị fụ n'ọzọ obodo aka mbụkwa n'ewe Igbo anyị nwere afịa anyị na-ele ele ọ bụrụ na eji ọsụbata kịta ife anyị na-ekwu okwu ya bụ E&E Herbal Cure Solutions ịna-eme anya n'isi ị ga-afụ ya E&E Herbal Cure Solutions maka ụmụọta nkọ nnọ nya nkọ ngwongwo na ngwongwo ọya dị iche iche ịkọntaktịrị ma ndị na-akọ gị ọkọ ma ndị a na-agba aka ma ndị na-apụta n'abụ ma ndị na-emebe ma ndị na-etogo otito n'ike ibe anụghị n'iriri anyị nwechara dị supplements ya in a herbal way ọ bụrụ na ịma na gị bụ nwoke ị na-enwebe ụmụ arthritis na ụmụ ife ndị a niile enwere ọgwụ ya ọ bụrụ na ị na-aya pile ọgwụ ya dị ọ bụrụ na ịma na ị na-aya prostate enwe nke eji eme ya ọ bụrụ na igbe onye na-enwe BP ọgwụ ya dị ọ bụrụ na ịbụ nwaanyị a na-ekwu okwu ya fertility ibe a niile dị ebe ọ bụrụ na ịbụ nwoke ịma ngwa ọrụ ga ada alụzi ọrụ atụọ gị a n'ihu tụọ n'azụ n'ogwe ịmaterela atụọ echenu atụọ echenu ke ga aba ya echenu kata stil otu ahụ na-eji inibiri ọgwụ ebe a E&E Herbal Cure Solutions na-enye ebe a for healthy living ịkpọọ ha na fon ị na-anya ebe ị ga-afụ nọmba ihetego ịsịkwasị kpọọlụ gị aga m akpọnwụrụ gị ya Dr. Emmanuel bụ onye na-ahaji anyị ife abụrụ ọgwụ mkefe a na-akpọ ụmụ chọkụ a nke a bụ habal ka ị wee na-etriti ma ọ ya ebutesiri mgbe eji eme ebe a ma ndị apịrị aka ma ụmụ ọya ụmụ ibe a ji edochalụfụ ma ntị n'ebe esi gị konye ya na-arụ aja ọ na-arụ aja ka a na-ekonye ya mana kịta a na-emezi ihe hukọp ụfọdụ nke ebutere n'azụ moto ụfọdụ bụ nke anọ n'ime ọhịa gbagidie ụfọdụ na swimming pool ka anọ wee bulie ebe dị iche iche anọ ebuli ya ụmụ infection dị iche iche nke a bụ nakman ịfụlụ ya nakman naki ọ bụ na-eche ka ị na-akụsi ike ịma anyị nwe ife anyị na-akụ bụ ntapalụchi ngọm anyị bere ebe ahụ nke anyị bụzikwe mgbe abụnaghị echi anyị ara anyụ so ịnibi ya ị bịa welụ nke gị ozugbo n'elu Igbo E&E Herbal Cure Solution anyị anachigata n'ife anyị fụ n'ọzọ obodo wee bụ na anyị nọ n'ọzọ obodo wee fụ akụ Zayon ka ọ bịa ka o tuo ego nwanne kwa ife na-adụrọ ife na-abụrọ ịbụrụ ya stop trying to make yourself enwe ife anyị ji gee ntị ifu ndị ga ya ọbụla na-aṅụ biya nya ife a na-akpọ ya bụ ịchọghị ịkpọ ya biya bụ eme dịka nọ yotego ife onye maala arụ inye ya bọtụ Henesi ọma akpọnwụ ya maka ọma ka esi emepe Henesi ọ ga ife na-agwa gị obo asa ọnụ na-elu elu anyị na-atabu chicken before bazaar amami na ghọta onye bụ nọks ka ọ na-aṅụ iwe Henesi inye ya ọ na-ekiri ekiri ọma ya ka o esi akpọ ya maka onwe ka esi akpọ ya ọma anyị ya ife onye na-ada aṅụ bụ spirit ọ bụrụ brand ya idebekwa ya na VIP idebe ya na VIP ọ na-enekwa nkwụ dịgasị na tebụl egwu na-atụkwu ya ịkpọ dị nkwụ ọ ya na-ene ọ nọkatakwa gba aka n'isi ọ na-agụkwu ya ọ bụrụ ifie ọ mara anyị ya ọ bụrụ ọlaịn ya ihe tego mana elu asị forcing guy ife a na-akpọ ya n'ala Igbo forcing ọkanitoro hia ọ bụ na itoro n'ala Igbo ya ghọta ebe nna eje akpọ ya bụ forcing guy ife na-abụrọ ịbụrụ ya
akụ Zayon abụ agai ị na ibe na-ekwu akụ Zayon ọ bụrụ na ị na-egive na-ekwu na ị nọ online eburu gaiman no dey talk chọ gaiman ati ị ga-ama na ife agai a na-amụ gai amụ ada amụ ya amụ akụ Zayon eburo streeti na wafọ yi ichi itu ego hapụkwa na EFCC ma ndị asịsị emeziri ife onye na-etubu ego etu o nwe ka o si eme ya ego a na-afapụta ofu mana onye na-abụrọ nke ya onye na-amara eme ya o nwere ka o si ọ na-eme ya ịghọtago ị ga-ama ifugodu ga-ama a na-etu ego enwere ka esi etu ego maka na gị nwa apụta na-agbarọ transfa ịbịa ka ị represent ya ka ama na-ebịa iwere ego bịa o nwere ka ihe esi decide ya as guy ebo n'ịchọ ka still odi show mana ị nidiri rush ya rush ịbịa style mekpa egwugwu ga-adị iche ịma na ịbịa mee ya vavava ọgwụ ọsịsọ amany bọndụ ka iji bịa ime ya agwa ọ ya agwọ ọsọ so you can still the show ịbịa na dis ịkụpụrụ onye na-eme mmemme gbakọta ya azụ na drọpụ ego a na-ajụ onye ka ọ na-adrọpụ ego ime nwa obere iweji ya n'iru iwetigha anya iyetego ị ga-anọgide ebe a 100,000 ga-etekicha gị 10 minutes iji nwa ya drọpụ ya ofu a na-akụkwa egwu na onye like sef ekopụla jekwa onye na-akụ egwu a ije ebe eme ụnyala ịchọrọ istil cho kameraman gị abụrụ ya ọ nwere ndị ọ bụrụ maka kameraman gị o nwere ndị na-ara anụ ga-ebu otu anyị nọ kịta anyị nwa ga-eme ka agbara onye bụ akụ Zayon ọ bụ ma gị na kameraman gị na Zayon o nwere onye nwa gị you can go anywhere anyị nwa gee ntị ka a na-agwa gị something efo mpụtụ enwere ọnụ ose anyị na-elelụfa ji putuo kọlụ make inquiries ọ bụrụ ile anyị na-elelụfa ji mpụtụ enwere ọnụ ose otu ị nọ izi believe onye Zayon ga-eme gị nka ọ ga ị ga-ada ụbịam you be a poor man Zayon cannot buy your drink zologa anyị nwa ga-market ya wee lee nya ele whether you like it or not if we don't talk about you onwe onye bụ so ka a na-ebunye gị uche maka next occasion ijere na mmiri ije pụta na river Niger je na-awụ ya mmiri ịmakwa onye na-eje etu ego anyị lụkwuzi ebe a ilu ebe a ọ bụrụ waterproof ka iji wee buru ego ebewu o gosi nọ POS ndị ife na-enyere gị ego a ọ bụrụ ego ị kwadoro akwado n'ụlọ ire njie ya na akpa ere njie ama na ịkwadoro wee bịa nke a bụ ife ime transfer ndị a na-ebu ego na akpa eburu ya na nylon nye ya na nylon iru ebe a iwepụta bọndụ ị na-eri ene bọndụ ị na-adrọpụ anya ị na-agụkwu ya akụ Zayon nwanne m akụ a na-akpọba ego ọba ego ụmụazị ji wee gba bọọlụ na akwa mama Obi Kubana a na-agụ ife ọbọọlụ abịa na-atụ ya tụọ ya Obi Kubana ewuru obi butuo ya maka anyị cha gbakọ ọnụ bọọlụ mgbe ahụ oge ahụ ife ọ na-agba bụ 6 ọkụ erimi ya na 7 nke apas ewelisi gbagbu ya na net Obi Kubana nwanne m ọ bịakwa bịa kpọnikwe mmụọ m chetakwa ife anyị na-akụ mgbe a apasị ala owere obi butuo obi agụ enyekwa ya owere obi ọ na-aga ije ịda afọ ọkpịa efu ebe nwa nna gị ije na ka isi wee gasịrị pụtaba na ihe nke bishọp oge nnọne na-abịa ka njikwa na maya abịa nke mụ na gị bịakọsi n'ụmụcho nke abụọ anyị bịa ka azọba ọgbụ azọba ka ọ gịnị ọ ka anyị bịa zọbanụ steji ka ọ gịnị ka anyị na-abịa ime ebe a wee si ala ike gwụ ọnụ si ana m ara abịakwa ọ na-ajụ m nsị emelụcha emesịa ka m bịa na ijele na mmọnwụ azụ ada awa o wee jiba m ka ijele nke ọmụ si a biko ọgabụ na akụ Zayon gara ebe ahụ wee jebe ịkpọba ego akpọba n'ezie na akụ Zayon jee na akpọbasi ego akpọba ure wọta nke wute mbụ na ego dị na waterproof nke bụ ụmụ akụ Zayon na-etichakwana eche mgbe onye Ebuka tichara ọ bụrụ odogwu ijire eticha gị ghọọ juu onwe ofu ga nwa nọ na Zayon maka chi onwe ofu ga anyị nọ na Zayon ya niile ebu juu
na-ekwe ofu eche na material ofu eche na ya bụ material nna ya nke a everyday na-ada aka ndị mmadụ ga-eke bụ ijikwe na waterproof bụrụ ego wee bịa ịbụ na ebuka eri ego a na-akarị 400,000 ya nwa sef ọma nwa were waterproof were ego pụta i were waterproof jee ebe a kasti onwe gosi na ndị a na-ebu ego na okeshọn ma klọb ịbịa echenji elu ego ịghọtago agba na transfa ka ịgba oge ọ na-akpọba ego a ya na-afụ ya n'uche ameni katon zolo ọ bụrụ na ofu katon zolo bụ 8,000 ma ọ nọ 20,000 for example. Ọ bụrụ 20,000 ọ na-agụ 1 packet 2 carton 3 carton akụ Zayon nwanne akụ wee jebe a wee gụgide katon ọ na-agụ ya ọ na-adị ya ka ọ gụfeela maka ọ ya bụ eri maka chi ọ ya aka gọ ụnụ agbara ya jefu na onye a gbara egbe mgbe a na anụ ụlọ ọgwụ oge oche na-eji ibu a na-ego ọfrịn na ntait nke a ego ọfrịn awa agbochi ya nke ya fọdimont ka anya ọsụ chịkọ ya nye ya agbatigide ya ebe a gbachitere agba ya rọba jiri ya ebe a ka nna mmadụ akụ Zayon abụ agaghị oge o weje 1 million n'ụlọ ihe ego ị kwesịrị ịkpọ ndị anụnwa kpọọ ndị POS nye ya iyotago iru ebe anyị gbara onye a transfa asebi gị jee ebe a jee chịkọla ebe a jee ebe ibe kasti ama na ego ọfrịn ọkwa anyị cha na-eje ụka na-enye ọfrịn afụ ego ọfrịn anyị na-ama ije gwuru ego ọfrịn jebe mgbaru je gwuru ego ọfrịn jebe mgbaru na-agwa na ebu aga anyị ama oge ihe amasị ihe ọzọ ịnọkọtakwa n'ime ka ndị Anambra amasị na ụmụ ịnọkọta mee ka ndị Anambra ọrọ mmadụ bụ obi kubana ime ka ya ọ mmadụ bụ n'owu Igbo ime ka ya a na-eme na blọt ọpụ na blọt onwe gị da must you act like ndị side ene na-eme m ụfọdụ anyị nwere ike ekwu aba iyetego ma aba ma ndị aba ma ndị aba ịnọkọta nnọọ inidi atị akụ n'owu Igbo ọ dịka ama na-ebịa n'ebe ije n'ọzọ oke na ka anyị neke na onye ị na-enye ego a ọ bụdị mmadụ ka ị na-enye ụdị ego ịmakwa ebu bichọp ọzọ ịmakwa onye ọwa ọfụma ama emu ya onye a bụ orimili ọ bụrụkwa orimili dọla ọmụ abụ orimili dọla ọmụ abụ orimili rand nya rand ego ndị South Africa amụ na ya razụ ya azọ nya jide rand ka njide dọla ịghọtago na ebe ka ijegide ruo ebe a ebe a bụ ije ebe a je na-akpọba ego na-akpọbasịrị ego akpọbara ebe a na ọ dị ka mmadụ ikuru mmiri jee na river Niger na-awụnye otu iji kwesịrị ije sef o nyere gị aka ọkwa agụgba ọla jere nyere ya aka na nke akwa ije ebe a mebe ka ọzọ dị ikwesị ije ebe a na-eme ka amarị na ego ka eji unu na-achọ ọkụ were ego gro feva mana line gị na ya bụrụ ofu mgbe ife ọ na-eme dị iche n'ife ị na-eme onye a bụ South Africa nke nwa bụ Lagos so unu adịghị eme ofu ife ma ọ bụzie na obezdo nọọlụ họteelụ ka ị maa ma a ga-alụbanye gị o nwere ka esi eji dị ije ana ọ bụ a jee paakị ya kpoje gị ebe a ama mere aghọta na o nwere ka esi eje dị ije jebe a na-ejebesi ụmụ 200 ọ bụkwuru 1000 ka ijije mụnwa njebe n'ụdị van asị ọgaranya jele ije ife m ga-akpọbasị bụ 1000 mma mkpọba dị ya mma eji ya tụka anya arụ ọghọta na odogwu bịa mmụọ ya n'iru mmụọ ya n'ike mmụọ ya n'amụ mmụọ ya chụọ ya ọsọ ọma na odogwu bịa ijebe a na-emekwu ka nwa bọị egwu a na-atụkwu alọghị nwanya na nwa atụghị ụjọ enwe gị nwee ka bụkwa ụmụazị na-eme ama ka eji unu rasị igetego na-emesị m ama ka eji unu ra je ebe a na-eme ka nwa bọị evu na aka iji ewepụta aka na-amaghị jijiji iwepụtakwu ego
ego nke ibiri ebi wee bịa ọkwa ego ọ dị ya chọpụta mgbe aka na ama ojiji bụ ọ dịghị ka gị kpọ iwepụtakwu ya na waterproof nna mgbe ọzọ next time ijebe ụdị ije a ekwena ka waterproof pụta na bankị ara enye ego na waterproof iyotago na mba emezina ya ịchọ ezigbo akpa ga-esu utugu ofu onye butere gị ya gee ntị onwe ya na-akpọ Pretty Mike ọ dị ka na-ajụkwa ajụjụ ka a na-eduketi na-ajụ ajụjụ Pretty Mike bịa ọ bụ na ọbịa okeshọn a onye nwe okeshọn na oge zulie onye etikwe 1 cent ebe a mana ị ga-ama na ọbịa olodu ụmụ agbọghọbịa na kọntena ebutere ya ebe a 60 kwụọ saịdị ya 60 akwụọ saịdị ya nwa ndị a ga-esi n'ite nwe ndị a na-asụ n'aka odo ụfọdụ ga-adị ka alụsị isi na Abakaliki pụta ụfọdụ ga-adị ka alụsị isi na Abakaliki pụta epentizi ha white ihetego ha kwụọ na line enwe na Pretty Mike bịa ọhịa ka ị ga-eme ama na-ebịa jee ebe nwa ya ma na-ebịa jee buru waterproof etiri 200 na red a na-enye gị orientation ikwesị ka ị na-ege ntị na-amata ihe agwakwa gị kịta ihe ekwe na onye ya gbadebe gị ga-ebu your spiritual father onwe aka o si na spiritual father ga-abụ onye ọkụ akụ for one day mgbe ọ dị ka ya sị na life ya na-agbagote ọ na-eme ihe ụka yetago ọ na-eme ihe ụka from 2012 jee ruo kịta about many years 12 years ebuka ọ dị arọ minus 12 years na age ya ka efu na mgbe nwoke kwesịrị ibido kụba akụba ọ nọrọ na-eme ihe ndị ụka dịka nwa agbọghọbịa nwa mgbe e nere anya ọkpọ ka nwoke mgbe ọ bụla ọ dịka nwaanyị anụ afrịnya ka ọ na-agba egwu basi ya ebuka gbaa na-egwu ka nwoke gbaa egwu na gị na Flavour onye tọrọ ị na-afụkwa Flavour ọchị wine biudu obi agụ obi agbagote onwe ka esi buru ya oju aka na-enewe obi adịghị ya ma ọ na-emebe anya gị odu wee pịa ya nọmba ụbọchị a si na ihe niile na-eme anya hụ na-abụrụ aka ya ka mụta odibeje abụgachi odibeje bụ ọnụ ọjọọ jọsụ pịa ya dịla mba na ihe ọbụla na-eme anya na bụrụ aka ya ka a mụtara ya nsi odu ihe egbukwe mmadụ onye na-ajụ o nwere isi weta isi akụ did anyị si na akụ na-agbanye mmiri na osimiri ọya anyị kwuru n'ọbụla ihe anyị ejekwu kọtụ na nke ara mmadụ na-agbanye mmiri na osimiri It's not too sure, but it was one person. I was one person from Zayon. Okay, there was one person from Zayon who visited Akwa Oka. He was gifted 1 million. I'm only in I'm only visited Akwa Nova. Senior Jimmy business. I actually we have one name. No, na boy kwa kito jaba onye to vote na bugu Hausa. Onye to vote na bugu Hausa. Onye kpọrọ afọ na Abuja. Dodo na ndị jiri Abuja abatabe. Abuja na-adị mmụọ ojije. Ị ga-eje eje mana nnata bụ wahala. Na ọ bụ ije Abuja abụghị esi na nnata. Ebuka obi abaghị na a na-arụ ya alụ. Ihe niile bụ a na-arụ ya alụ. Ihe tego anyị ma echefukwara na-ekele ọlụ eke ọlụ eke anyị nwa nọ n'ebe a anyị na-afụ ihe na-eme na ihe tego mana onye na-abụrụ gaị ihe tego onye na-abụrụ gaị nwanne abụ akụ Zayon ị ga-atry as much as possible ka ịbanye n'ife a na-eme ihe tego try ya ije ahụ ije n'ọzọ obodo ọnya maka anyị na-ekwu okwu ya occasions ga-abịa mana echi ije pakeji ọrụ gị ọfụma n'ilutego ịpụtabago
ighọtago inwego product so ọ pụtara na ịkwụ ịbago. Nigeria nwere very big market. Igba egwu ọfụma ị ga-abanye, igba egwu ọfụma you go sell, ị ga-ebute ego. Nigeria bụ a very big country, there is money here, one can survive here, onye gbadosie anya ike. Mana as a businessman, ife ị ga na-amụ bụ strategy, wepụ ọnụ, wenata aka n'ihe dị n'ụlọ ụka, wenata aka n'ihe bụ iji ịgbachitere nwoke ibe ụwọ. Ịma onye a from anywhere, from beginning you don't know him, iji ọsụmatị ọfụ a ichekwa other businessmen like you. Onwe onye na-akọ ihe ị na-akọ, ihe nwa na plan bụ strategy, how to advance their cause, how to make their business ka maximize ya. Onye a na-ekwu okwu ya, wepụ ọnụ n'ụlọ ụka. Onwe onye ụlọ ụka na help, ụlọ ụka bụ jos ebe eme ya. Your spiritual father self ikwesịrị ide disclose ya to ndị mmadụ na onye abụ your spiritual father. Ikwesịrọ anything spiritual ga remain spiritual, you keep it away from people. Onwe oge elue kịta anyị ma mgbe eji edi na nnọọ eme ọnụ. Onwe oge people chọrọ eji ya Neoma Healing Center, people chọrọ eji ya nwanyị. Onwe onye furu that kalenda na shop ya, enwe ka esi enye ya anya. Emesịa asịrị isi ya apụta, asịrị ya apụta, many people agbasi ọsọ dị ya until na-egbu edi. Mgbe egbukwara edi ya, mgbe abụzi the worst, you know. So ya ka o ji dị mma na ụfọdụ ihe ya na-aka mma na edebere ya secret. Ụmụ ife a na-emegasị enwe aminin. Anyị cha bụ mmadụ, nwoke bụ nwoke. Man can do anything at any time. Ọnwa nwere ike bịalụ nwoke, scandal can come at any time. Ugwu niile akpụọ n'ala, people enebekwa oge anya na ihe niile abụ cartel, na ụnụ ncha bụ ofu ihe. That's why you have to stand on your own as onye ma onwe ya, imebe ihe. If you need spiritual guidance, you chief to from even the mmadụ na-eme ije for your own destiny. Finish your session, isi yatakwa azụ, meet kwe your customers n'obi ọcha. Ndị na-eme ka mmanya na-aga ahịa bụ ndị na-amara ihe. Ewepụ ofu ogiri, onye na-ere mmanya ya ele. Edebe ya hapụ ndị nwere oke sensi. All the bottling companies emechie, breweries niile achọ tụọ down. Mmadụ na-abịa kịta dọna na ṅụọ 5 bottles, ṅụọ 6 bottles. Onye nke a pụta asị na ihe aṅụrụ di ya, nwaanyị mụọ nwoke nwe ebe a ịpụta n'azụ ụlọ empty crates. Ihe niile a bụ ndị ọzọ bụ iwe. Ihetego ọfa bụ na ahịa na-aga nke ga kịta. Ọ bụ ma ndị holi onwe onye ga-egi ya. That's why ji need wepụ ọnụ n'ihe gbasara pastọ gasịkwa na ọsịa, spiritual father gasị na ọsịrọ. Debe ihe spiritual father ga ka ọ bụrụ a private thing. Ihe wepụta n'iru akwụkwọ ime advert go ka ị ga-eme si bịa zụrụ gị ahịa. Ighọtago ibe ime advert go si bịa zụrụ gị ahịa. Ọ ihe ị ga na-eme. Nwa kọchịkọchị ego iji jee ebe ọ bụrụ na ewepụtara ego a wee ya nyesịa ndị content creators a na-eme advert, ahịa ga na-aga. Mana ịmazi nọ ndị a bụ ndị ga-epu uchu, mana ị ga-ewere ego jee spiritual father ka ije kwụọ tight. Ịkwụọ tight ka gị na-eme ka business go na-aga, ka the business si aga. Zayon adro enough ipu uchu. Go take it anywhere. Zayon cannot buy your product. Ndị ga-egi ya bụ ndị nọ outside, ndị ụwa achịgharị isi ifegharị kata ọkwesị onwe ya ebe a. Enwere m nke go nke a ngosi unu sisi aṅụbeghị m ya, ọkwa ifuru origin. Enwe bụ ndị na-eme na nkwụ na-aga ahịa. Ngosi gị m bottles ntipịagolo ebe a. Ana m etipịa steady. Bụ na a na-ele mmanya ele. Ighọtago nke a ka mpari efu otiena ka na-egosi gị. Nwa bụ na anyị mere afịa na-azụ ntipịa ka ọ nọ etipịa na nke a. So ifu na akwa efere ya anyị na-emechi jiri eji na-efu efu mee nke efu na-eji eji. Ịnọrọ chebe ndị born again, ndị otu Jizọs, o nwere ihe eleta 1 cent agụ egbu ogu dị afọ. Wepụ ọnụ na ihe gbasara chọọchị achịkwa na ọsịrọ spiritual father ga-asịkwa na ọsịrọ na-asịgo chụọ nwunye gị ọchụọ. Onye ọsị gị chọtụọ biznes gị ada na ịchọtụọ isi na ịchọrọ ịsọvive. Ọ bụ ebe onye na-eme omume mgbe ụfọdụ ịmago anyị na-afụgo na ọ fọlụ. So onwe the kind of friends you need now. You need a good advisor. Ị ga na-akwụ ezigbo ụgwọ. Ọ bụrụ na 1 million ka ya na-akwụ every month, nye 1 million ọ na-ebunye gị uche. Ka nna agwa gị ọ na-ebunye gị, you can't know it all because ama upbringing inwe. Anyị ama orientation iji wee too, mana ya omume gị na-egosi
omega adịghị egosi n'ibu street, your utterances adịghị egosi n'ibu street. Ịghọtago, ịdịrọ chikọd. O nwekwa ya na-akpọ money misroad. O nwekwa onye na-abụ mee chi nke ihe fopụta n'ike ego abịa n'aka oche na ọma ihe. Ịghọtago, oji abụọ na ịma ihe na ịdị smart. Ego a ọgaranya, ego a na-akpata akpata bụ out of smartness. Ọ bụrụ na ịdị smart. Ịghọtago, ụfọdụ bụ just na ha dị opportuned. Ịghọtago, the money akụọ fa na ọkwa ya kpatara na ụfọdụ sef na-enwecha ego before you know it, ha da ogbenye. So emere na-adịghị ka maka ihe ị na-eme omume ọ na-egosi na ebu street. Your dressing self a na-egosi na ebu street. Etu isi ekwu okwu egosi ya na ebu street. Achọghịzị m ikwu okwu attitude. Ịchọ survive na business, nọlụ na business line. Wepụ onwe gị n'ụlọ ụka, wepụ onwe gị na align with any face a business ya. Afụ as a businessman. Afụ as a businessman. Ndị chọkwa in business with you, eme business with you. Ahịa ahụ ị na-azụ na mmanya gị ahụ nwere ike efu ndị ga-apọmpụ nye ego egolu shares. Enwere PLC, public liability company. Enwekwa private liability company. Ama ebe egwudebe na school. Ama na ghọta. A na-ele shares in a private sector, na-ele ya in public sector. Enwere private liability company. Ancha bụkwa PLC ahụ, ma nke a private. Bible akwụkwọ ya private. No. So some people can come buy your shares. Idebekwa some shares. Ị ga-emesi akọọlụ kwa ya up. Abịa pọmpụ ọnya. Ife a ka ị need. Ị ga-enwe marketing strategy. Ị nọ bụ into this line. Ị na-eme ife ọzọ nwere ike ịnọ fast lane. We don't know. Mana mgbe abịa bịa kpọta afa gị n'ife gbasara Mozambique na ndị otu anyị mana ọ bụ moto parts ka ị na-ele ebe a. Iyetago. So ịnọba na nke a ife abụzi production ị ga-amụ ya amụ ma ka esi eme ya. Those consumers bụ your target. Consumers are bụ your target. Ị ga-enyekwa consumers that opportunity to reach you. Kafanya will complain na ife anụ nwere ka o si wee ọ na-etest you na asị na ọdị na this that ihe emenwu ya. So ị nidiri bịa ka anyị lecture ọgụ m gosi gị ka esi eme ife a ife ịbanye. Wepụ ọnụ onye ṅụọ ya ọgbado ya n'onu, onye kwuo against you ṅụọ mmanya ọgbado ya n'onu. Onye na-aṅụ mmanya bụ alcohol. The person can say anything. Mmadụ nwere ike ṅụcha mmanya akpọba nne gị bịa na social media akpọọ gị n'inyere ya poison ọ ṅụọ na mmanya ihe inyere ya. Ọ na-abụ onye kpọzie gị iyi tụgharịa kpọgburu ya na mmanya ya agbagbu ya this that. Echi anya fo ya oyi ego gị again. O jee tụere ndị ọzọ ya kpata business ụfọdụ nọkata ofe udo. Ana ogosi ya na ibe a good businessman. Ife emere ife a na-akpọ mismanagement. Ihe na manage your fund, na manage your consumers bụ your customers. Ife a niile bụ strategy ị ga-eje mụọ ka ị wee nwee ike excel in that field. Ana afọ ba ka ibu the team mapụta na-eke ya free. Obi Kuba na bịara Asaba ebe a ka o kere ya free. A na-aṅụ onye ṅụọ foto dị afọ a na-aga everywhere. Na-abịa nke bịara nke gị na small scale buru ọnụ ọjọọ ịnụọ ya na-edebe ahụ na ị na-aka ụka. Nwere onye ụka help. Enwere onye ụka help. Ịgwanụ your spiritual father ya test ya ịgba ya n'ọkụ ka ọ ṅụọ ya si onye ọbụla ṅụba na ọdịmma. Nye ya nụ ka ọ ṅụọ. Ọ nụrụ n'ebe ahụ ọ nọ ebu amụma ahụ mara ya ama ya were microphone ṅụọ ya kwuo okwu. Na-abịa ka ihe eje na-ewejire ndị na-atụgharị gị na-atụgharị ha abịa na ihe na-esi na onye kwuo against you. Ị chọrọ ọṅụcha ya ka o kwuo against onye ọzọ. Anya test ya na-arụ alcohol ka inye. Onye na-ekwughere ya. Nnukwu ya mmadụ kwuru, don't use religion to interface with his business. He can still serve his God and do his business. Anya ọ dịkwago mma na-ekwugheri. God sị gị gbanala alcohol, ibupụta alcohol, si na ya serve God. Ị na-serve God in holiness. Ị na-serve ya wee ike ndị mmadụ mmanya. I nwere sense ka ọ ka ime comment ka ọ bụrụ na ihe etiri ya gị nwa bụ onye na-ekiri ya. Ịnụkwu ya mmadụ na-akọ gị. God na alcohol ọ na-arụkọ? God na alcohol ada. Ị na-eweta alcohol na-enye ndị mmadụ a na-aṅụ. Ịma na alcohol na-etipịa ndị mmadụ. Ụfọdụ ya aṅụcha alcohol nwe accident.
ụfọdụ ya aṅụcha alcohol tigide mmadụ tigbuo mmadụ etie ikunye which god ka ị na-asa which nonsense god bụ ya god nke ị na-asa bụ na ndị alcohol iji na-enye ndị mmadụ alcohol ya na-asa abụ ya echi ịsa abụ god wepụ aka na alcohol god did not approve alcohol efuri ebe a efuri adị nya lụọ wine non-alcoholic wine ọ nke akọ ya bụ ọrụ savụọ god ọ bụ ikechite 30% ibu ndị mmadụ siri na asapụ which god ndị wonu nwa bụ ndị na-asapụ god ụnụ ma akụnụ si asapụ anyị akarịghị ịsapụ god ọ god narị asapụ anyị asapụ hey onye na-asị what does bishop do for a living ya na-ajụkwa m ajụjụ mma anyị ihe mara bishop bi na South Africa ọ bụzikwe ọ rụrụ ụlọ ụka so ọ na-eme ụlọ ụka for a living ndị mmadụ na ajụjụ ị ga-ajụ mmadụ na-ajụ mmadụ ibie ihe bishop na-eme for a living iji anọ mbịa a na-ajụ onye jere South Africa ihe ọ na-eme for a living ọ na-ele chingom na ọ na-ele chingom na tọmtọm mmadụ na-ajụ mmadụ o wee sị mgbe alcohol ọ bụ njọ ị na-agụ Baịbụl ọ sị m alcohol ọ bụ esi onye na-agụ Baịbụl jụ mmanya na-aba n'anya hey ọ bụrụ na ọ bụ asị na ije n'ụlọ ụka asa abụọ gị anụ o wee na-ajụ onye ebu ego na naịlọn ndị ọzọ akụ Zayon bụ ego na waterproof ebe ụmụazị ibi ya na-ebu akpa dịgara ala ezigbo ọnụ akpa bụ na-ebupụta akpa ego ibe dịka ebe 2 million naira ma 3 million ikekwe ọ bụrụ na-epụta na Dubai yetago duty free si ka iji ọsụ chọpụchala iwere ofu ma ọ na-emapụta na South si ka ikoli ofu ịkwụ afọ ụgwọ nwere ike spend ife dịka ebe $1,000 goro ezigbo akpa gbagote ịbata iche iji okechọ na irenji enye ego ịchọọ onye dị chapụ ga-ebutere gị dị akpa ayọsịọ PA ma ọ bụ na iji ego akụzi anyị na-eji ego mụba PA na ọka fọrịa ịchọọ PA ọ makwa na iguru ego ọ na-ere nji ị na-abata oburu dị ego sogo n'azụ elu ebe ahụ osupe anya kpitimkpim osupele ya erenjie kamera ebuo ya ebe erenjiri ego na bọndụ ọsọ sef echi imechi idebere ya bishọp ya were ebe ego so that uru ọ na-asị na ọ dịkwa ka onye oko ego ọ chọba kọntaktị iru ebe a were waterproof oke ebe ịchọ ka ọkpọ ikunye echi na-esi ya niile enwe mmanya onye eteki serious maka o nwere ike ihe ijiri ebe a ọ bụrụ na Cubana chief priest agbagoro ya 20 million naira Cubana chief priest nwere ike o tiri ya 20 million ike akụkọ adịghị ya maka na 20 million na ọ ma na ọkwa champion bụ biko ke na-afa mmanya ya chetara m afa mmanya m Cubana chief priest ọ dị ka champion kedu afa mmanya ya hey echefuna m afịa na-echetara afịa general thank you Don Mayor ịbụ onye ọkụkụ onye chukwu eze abigambo efu ndị oriri na TikTok a wee ọrụ na-eri eri Benjamin Arizu dog ọ general o nwere ike ọ gbagoro ya 20 million ọ bụrụ m hapụ m onye gbara ya 20 million ọ bụrụ ebu waterproof 200,000 oge ọ na-akpọba ego a ego dịka 200,000 maka 200 bụ 20,000 ebe ndụ mgbọ ọ ya 500 bụ 50,000 mana otu 200 ka o ji bịa kpọbagide ọ dịka 10 pieces 200,000 ọ gaghị eji ego go and sit down ije eji ego yes general
ịpụta ebe ahụ echi efu dị general debi ezigbo debere ya ọnọdụ ọfụma na da hotel. So ọ bụrụ na ịkpọ room service sifa na sị nke mmanya fa nwee ebe a asị na gafa nwekwa ezigbo bitters ebe si aka nke asị dị general etu esi akpụ ya akwa ụgwọ ibofe 20 million si na dị general etu esi kpụ ya sef ọ sị na fa nwere nwekwa odogwu na fa nwekwa ya ọnụ ihe ọ ga-esi asị unonwe oge ya na-ajụzi ya nke a na-acha ka zobo a na-asị okay, we sorry we don't serve zobo here. Aka vitas wee ghọọ zobo alili egbue m njọ juru ụwa ibe a na-eme ọ dịkwa n'izi ibe a na-eme adịrị izi na ya nwazi na onwe ya amaalụ ọ maalụ ịmụna onwe efebe na mmadụ jesịa ọ dịghị ka ya bụrụkwa na the occasion na-aga emegharị ya emegharị nya ị na-ewu ichi na ihe abido n'isi n'ihi ime na imeta n'ihi na-egba mgbu ka imegharị ya dịtin ka ọ na omebeghị ọ na-eme ka nna gwa anyị na o nwere show ị ga-emesịa ọ dị ka gị megharịa ife ogwe nna gị na after show casting ya nwere jego nke filo na ọ ji eme show ọ casting otu a nọ na mbịa n'ụlọ mba itu ego ọ gwa mmeji wee 200,000 n'ụdị show a kama na m abịa na melo transfer ị na-anya fụ credit alert ị na-anya efu afọ ya wetara ya nnọzie nwa obere mkpọ nna enwetakwa ya esi m ekichek ya ị gaa tru na gị nweta ntị na ọmụnwa tinyere ya ị na-asị m thank you ntị not mention akwa ife anyị na-emele onwe anyị ife a bụ na our own establishment ọ bụzie na ya sọpọtụrụ ọ ndị ga-asọpọtụ at least họteelụ a kịta anyị mara bido kịta ji elu Disemba anyị ga-epuchu customers ọkwụnụ na-azụ nke anyị na-azụ anyị nwe wolo bitters ịmago ka zolo bitters ọzi nwere asị ọgụnwa na-enweta isi anọ gị nweta zolo bitters na-elusikwala ike ọ na-eke amụ ọ na-eme nke a n'ọka ama ka esi ya azụ afịa this year ị na-ekwu ya ka nwoke ọ bụ iri na-ekwu ka Peter Obi ma ị na-abụ okwu bụ ka m ị na-ekwu ya with authority ka ama ka esi ya azụ afịa this year eme ọ bụ 2 trailer load ka ịkwadata ọzọ obodo ka ama ife a na-eme n'oge adịrọ ọ na-egeghị ntị ka ihe ekwuchazi okwu ọ na-afụ ebe ị na-aba na onye ṅụọ ya bụ mmanya ọgbọgbue ọkpọchighị agha azụ ma ọkpọ ọma na-eji ya sị ya nide ebu ihe abịa sị tọnụ asị kwuo na alele. So ụmụnna anyị nwere much to say. So for the people ndị join line at this our new page ọ na-agbago n'ebe a ka anyị ga na-anọ for now eyetago until anyị luo the number anyị need. Nyela anyị aka share the video, okay? Nyela aka share the video, share the program, all right? And man, ndị nọ na TikTok, thank you always for ịda adonyela anyị. Anyị ma bụ ka anyị bịa ka anyị na-emu n'obi aṅụrị. Onwere ebe ọzọ anyị pasta. Onwere ọzọ anyị pasta. Onye ọ mere amarala. Akụ Zayon na onwe ya amalụgo dat na oisi pụtala ife n'ode ekpo ụgbọ. Yotego. Mana agada nọchili ụzọ ọ na-eli ube mma. Otu anyị kwulie kịta many people ga na-ajụ onye bụzi Akụ Zayon. Anụkwa afa gị. Ma idebe arụ na Abuja ka iji ya na-eme ebe a. O nwere onye ya ekwute maka gị. Itipịa. Take my advice. Ma ọ bụrụ na ị chọrọ ịrapịa. Isi na ya ekwu about you. Oga. Ma gị na product go nwere ya ama about you. The more we discuss you, the more a na-anụ maka gị nwa. You never answer my question. Come with the question again. I had a emekwa ya na hate go. If I comedy session ka anyị bịara. Ọ gị nwa ka ọ dịzili ọ bụrụ na onwe nke ekwu iwalụ. Ogbuefi nọ n'iru onye ọbụla si na white money bụ the only Igbo man na-enwere sense. White money achị ọchị. Ọ bụ gị nwa ka atụrụ pachi ya. Ife ọzọ ị ga-eme ebe ịchọba polisi. Ịghọtago na a na-akparị ya akparị. Ọ ya kpatara na nne m ma ya maa na ụlọ abụrụ street. Ịghọtago. And as long as you go street, ihe niile ga na-emego like this. You need to ekwe ka street baa gị ime district wise. Ka m na-agwago. They tell you. So when I tell you, no ọsọ gị nwe spiritual father, anyị ncha niile enwecha spiritual fathers. Mana mụ nwa onye n'ime anyị dị ready ịgwa gị
We are not ready to brag about him. We are just simple people. We don't brag. And I had a blog. Mba. Ikwu about me. Mmadụ ekunye ejebe ekpọrọ police. Why ji wee kwu about Onowu Igbo? Mba. Ịkọba akọsi ya ibe onye iri gwago bụ n'ihi na-ekwu gị na ọfụna ịkọ ga-eribezi ọzọ ma na inwe asensị ọkụpụrụ ịghọtago arụ na-eme omume ya na-afụ sensị ndị mmadụ. Ọ bụ onye ọbụla si Naijiria mee travel ka obodo ahụ ọ jiri bara n'ime. Ụfọdụ bụ dead brain si Naijiria pụọ bụrụkwe dị dead brain bisi ebe a nata ha ekwe ka ihe ọfụ bụ ahụ ime. That's why ji afọ onye nọ abroad ka na-ekwu okwu na ya na-eje ụka. Onye nọgoro abroad ife onye na Amerịka, onye bi Amerịka ka na-ekwu okwu chọọchị. So mbụ ndị brain ha dị damage esi ebe a jee dị ajesikwa dịte na obodo a ji aba ha n'ime sef ha nata. Too bad. That is too bad. That is too bad. So I go ka o si ya dị. Nwanne m echefukwa na ọ bụrụ na ị shọtụọ this program down, ị ga-abịa ịwalụ nọmba ọ bụ niile iri kpọọ that nọmba n'ebe anya ebe a ihabakio solution ị need ya. Ọ bụgasị ụmụ problems for ndị batala ọfụ na this program na-join nọrọ n'oge ife a bụ BP fix. Ọ bụ na your parents, ọ bụ na inwe aged parents na-enwe BP or your cousins, brothers, relatives na-enwe BP, ife a haba mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka eji wee mee nke ọ dị in tablet kwa BP fix or supplement. Nke a bụ female fertility for ụmụ nwaanyị niile na-adị produce enough eggs kpatalụ na etu ime na-afịafe arụ. Ọ nke a ka eji eboost ye because of age. Ife ọbụla na-eme ya ka eji eme nwaanyị advice ọ bụrụ na itopụta oge na-efu na ụmụ nwoke na rọchi solo ofu onye na kpue ma eju onwe oge oge elue gị nwaanyị na-ayọzi ayọ, onwe oge oge elue ma nga amụnwụ na nwa. So ịchọ ka i boost your fertility nakwa ebe a ọ dị ya. Nke anụnwa dị ebe a na-abụ gonorrhea, nke a bụ for infections, ma ndị bụ herpes, ma ndị bụ gonorrhea, syphilis, kesi ụmụ African ọya ngwongwo na ngwongwo. So ma ndị tara akị ma ndị ebe a inidiri onwe ebe anụnwa iwere na-edozi ọnọdụ iwere idozi ọnọdụ maka ọkọ woto ka ịkwụsị ịda akọ na mmadụ na-akpa nkata aka ga-adị somewhere ị na-agbali ya agbali ịgbarikata ya mgbe ụfọdụ ikwuo onye ekwuo mgbe ụfọdụ ọ dịghị ka gị gbabaga na bathroom jee ka ị were nwayọọ kọọ onye ọ na-etebụ ndị mmadụ nya is a disgrace. Ọ na-edisgrace ndị mmadụ ị na-idiri ya. Nke a dompi penkila hapụzie ụmụ nke na ị na-aṅụ ịṅụkwu ọ dịka ọ na-enwezi nekwe ya. Nke a dị menwe anụ ga na-aba gị n'akwara stop pains ma ndị na-enwe hemorrhoid nya pile ma ndị na-enwe arthritis ụmụ nsogbu dị iche iche. Nke a bụ ọgwụ ị na-idiri ọ haba. Nke anụnwa bụ Nakman capsules. Ọ bụ anyị na-akụ at least every anụnwa na-ajụ onwe m ma nga anyụ mana na-ama anyị maka onwe aja m ebe a ka nyụọ ndị ka enjoy ya onwe m. So ọ bụrụ na ịchọkwuo ife dị na nke a miracle prostate capsules for ndị na-enwe prostate issue, ndị na-enwe prostate issues ife a ka ị na-edi right enwefe bụ prostate cancer. Ndị na-ayị ya bụ ụmụ nwoke gbagotego na age, ndị jụ na ha ya ala ọhụụ mgbe ha dị na okorobịa idebere ha na-ebu ife na. Then ebe anyị nwere herbal cure for fibroid solution. Fibroid mana fibroid a na-ekwu fibroid some ladies aghọta nwaanyị ọbụla nọ ndụ n'ụwa bụ nwere fibroid n'afọ. Ọ bụrụ na ịdị ime fibroid nọ side nke ya na-eto nke a na-eto mana ọ bụrụ na afọ ime suppress nwe fibroid nke ahụ enyefe afọ ime ọ bụrụ na fibroid subdue nke a iburu fibroid jụọ your doctor na ọ ga-agwa gị. So for fibroid na-ekwu ya ebe a. So ọ bụrụ na ịkpọ dị nọmba ị ga-enwe o nwere Nigerian number nwee Ghanaian number nke ị ga-eji wee erichie. So the moment I shut down ị ga-afụ the post dị ya iwalụ the number. Make sure to post that one bụ the whole numbers ị need so that ebe ọbụla ị nọ ka ịfụ nọmba ị ga-akpọ nke dị very close to you. Ike agwụ nwamkpi a ka a na-agwa n'oge na ọrịa bụ na Nakman capsule a na ike agwụ nwamkpi ifuru ebe a ị na-akụ ị na-akwa ya akwa igwe anya egwe esulu ịkwaji ya ebe ịkwaji ya ndesulu ife onye n'ike dawe Igbo eze ụmụ iyo. Thank you so much. Kita ka eze mgbe habalis ma ịma na mbụ dibịa
ezigbo dibịa ka m bụ na dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ n'ọlụ na ọfụma. Anyị ewego this morning section, emesịkwa anyị ga-echigata azụ for more. Anyị anachigatago ihe niile anyị rapụrụ arapụ since we are catching up now. So if you think in event ya gaana na anyị afụrụ ya, anyị fụrụ ya. Onye anyị na-echigata azụ for again bụ Odumeje, ka anyị analyze ya ka o si wee jee ije oje na London na mbata ya ife nne-edi oke n'ọlụ na ọfụma. Ọ bụrụ na ide folo anyị ma niile eme isi ihe, anyị nọ na TikTok, anyị nọ na YouTube, anyị na Facebook. Mana meanwhile kịta anyị ga-anọgodu na Onowu Igbo South peji a na-akpọ Onowu Igbo South. Biko ọ bụgodu na YouTube na watch ịga dị ya chielum ya ka ndị mmadụ nwee ike follow the page. Anyị chọrọ ka anyị build the page up, alright, ka ọ bụrụ our backup page in case onwe ife mere ebe a na ka ịfụkwa ebe ị ka na-efolo anyị, so that you may miss any of it. And then I ga na-enye unu more and more of our comedy, more and more of our comedy ga na-abịa your way. Kịta anyị kwu na ya ma agbazi war ike war agwụ na anyị, ife anyị nọ na-abụ ka anyị bịa chịrị bọchị na ife ụwa need at this stage and time. Thank you very much, Queen of the East. Kịta ka ị bịa, kịta anyị na-apụ apụ. Onyeka Martin Daramola, Prince Ezugonwa, and then anyị nwere Waski Badi, Prince Chukwu bụ Ikem. Okay, it was very interesting, right? Good. So I got Fuze after now. Thank you for your time. God bless you all. I love you. Mwah.